Adema ekelela m onye ukwu kele onye nta anyị abatakwa kpọmkwem n'oge nzukọ oge anyị ji asụsụ Igbo yele eyi wee na-agbasa ozi na-ekwu ka o si ada na Naịjirịa. Anyị na-atụle ya na a na-akọwa anyị na-atụ ya alụ ka o wee dị mma. Abụ m Chizzy na-ekelela m onye ukwu kele onye nta. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma, dịrị ndị niile bụ ndị Naịjirịa ndị chọrọ udo mma. Anyị ji isiokwu wee bịa. Anyị gwara na onye ga-adọwa okwu agba kọwaa ya dịka o kwesịrị n'isiokwu anyị nke tata nke anyị ji bịa. Ọ bụ ofu onye na-akọwa ka o si eme n'ụlọ ọrụ anyị ebe a. Eweta okwu otu a, ndị nta akụkọ m ihe ekwe na-akụ nọ n'ụlọ ọrụ anyị abịa dọwa ya kọwaa ya dịka o kwesịrị. Ofu n'ime ha bụ Izuchukwu Ekwe ka ọ nọgoro ebe a. N'oge o luru anyị na-akpọlite ọ na-agwa anyị ụmụ ihe gbasara isiokwu anyị bụ na tata ọ bụrụ na ịnụbeghị nụ ya, onye isi ala ekwuola ya wee gwa ndị nche obodo, ndị agha na ndị ogbe ọgụ bụ ndị uwe ojii, ha gbaa onye ọbụla afụrụ bụ egbe ukwu a ma bụ Ak-47 bụ ya n'ụzọ na-ezighị ezi, onye na-ekwesịghị ibu ya bụ ya, si gbatuo ya. Ọ na-ekwu nke oge ofu ụlọ ọrụ nta akụkọ na-agba onye na-enyere ya aka n'ihe gbasara mgbasa ozi, ya bụ onye na-ekwuchitere ya maka ihe mgbasa ozi bụ Garba Shehu wee kwuo ya, kwuchie ya ike, sị na onye isi ekwugo wee si na onye ọbụla bụ onye na-ekwesịghị ibu egbe Ak-47 afụrụ ya n'aka, si egbukwa n'oge, si gbatuo ya. Ọ bụ ya bụ ihe si na ọnụ onye isi ala wee na-apụta ugbu a wee na-ajụ ya si ya kedụkwanụ maka ihe a na-eme na Zamfara. Ọ sịkwa na onye isi ala ekwuo narị wee sio na ndị a niile nọ n'ime ọfịa bụ isi agbụ okwu na-eme alụ dị iche iche nọ n'ime ọfịa bụ egbe na ụmụ egbe ndị ọzọ eji eme alụ dị iche iche, eji emerụ mmadụ ahụ na-egbu mmadụ. Ọ sịrị onye ọbụla afụrụ ya n'ime ọfịa bụ ụdị egbe dị otu a, si gbatuo ya ahụ. Ọ na-ekwukwa wee sị na dịka o si dị ugbu a na ọchịchị Naịjirịa ekwuola wee sị ụgbọelu ọbụla efekwana n'obodo Zamfara, maka na a na-arụtụ aka na ụgbọelu ndị nkịtị wee a na-asị na ọ bụ ụgbọelu a na-ebu egbe ebugasịrị ndị omekome a
na Zamfara. Ya bụ na ka ọ dị ugbu a na ụgbọelu agaghị efe banye ma ọ bụ gafee obodo Zamfara na-eme na ya nke ahụ ọ bụrụ ihe onye isi ala n'iji gbochi ụmụ ajọ ihe na-eme na omekome na-eme. Ndị na-esi imi na ana sitere imi na ana wee si na ka egbe si abata na ụmụ nka egbe na ụmụ egbe na ụmụ egbe na-ekwesịghị ịba n'obodo, ndị mmadụ na-ekwesịghị ibu, na ọ dị ka bụ ndị ụgbọelu na ndị ụgbọelu nkịtị ndị nkịtị bụ ndị na-ebuba ya mere na ụgbọelu agaghị fepụ ma ọ bụ feba na obodo Zamfara. Mana ihe a niile a na-ekwu, icheta na ọ bụghị tata ka ebido siba safụkwana mmadụ na-ekwesịghị ibu egbe buru egbe. Icheta na afọ 2018 bụ oge onyeisi uwe ojii, onyeisi ogbe ọgụ bụ Ibrahim Idris, o kwukwara nke a sị egbe niile dị na nka ndị omekome ma ọ bụ egbe niile ndị mmadụ ji n'ụzọ na-ezighị ezi, n'ụzọ iwu na-akwado, si chịkọnata ha, onye ọbụla wee chịta ya ka udo wee dị n'ala anyị bụ Naịjirịa. Icheta na oge ihe dịka egbe na ihe ndị ọzọ dị iche iche n'oge a na ihe dị iche iche mere tupu ọ na-eru afọ 2018 onu ma mkpamkpa gbara n'Igbo n'obodo Enugu, ọkwa maka ihe gbasara ndị ji ihe na-emerụ mmadụ ahụ na egbe dị iche iche. Ọ kwụsịghịkwa ebe a. Onye isi ogbe ọgụ ugbu a nọkwa ugbu a n'afọ 2020 bụ onye isi uwe ojii ugbu a bụ Muhammad Adam. O mekwara ya sị egbe ọbụla dị n'aka ndị ọjọọ, egbe ọbụla ndị mmadụ ji n'ụzọ na-ezighị ezi, n'ụzọ iwu na-akwadoro, si chịkọnata egbe ahụ niile chịbata ya. Emere ya n'iwu. Mana ka e mesịrị ihe a niile, ọ dịkwazie ka ntọrị ọgba aghara dị iche iche na ndị ji egbe akarịsịa. Ụfọdụ si na ụdị ihe a na ome ha ka o benata. A na-ekwuzi na ọ maka na obenata meziri na onye isi obodo anyị ugbu a wee sị ka udo wee chaa, afụzi onye bụ egbe Ak-47 na-abụghị na ọ bụ onye iwu kwadoro ka o buru ya, si gbatuo ya. Ọ bịa bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Anyị abatago Izuchukwu Ekweke bụ onye na-akọ ka o si dị n'ụlọ ọrụ anyị ebe a. Ọ nọgoro Izuchukwu kene ndị Igbo. Ndị Igbo mma mmanụ. Izuchukwu ịnụ na ka o si ada. Onye isi ala si na onye ọbụla bụ egbe n'ụzọ na-ezi ezi bụ egbe Ak-47 si gbatuo ya, ọkachasị ndị anọ n'ime ọfịa na-ebugharị egbe na ihe ndị ọzọ. Kedu ka isi fịa nwanne? Onye isi ala kwuru, mana ihe kwuru asị na onye isi ala kwuru, mana mmadụ bụ ikwuchitere onye isi ala. Ọ karịrị ka mma ma ọ bụ na onye isi ala kwuo ya, were ọnụ ya wee gwa anyị, wee kwuo na wee nye ndị nchekwa iwu na ha fụ onye bụ egbe Ak-47 si gbara ya dobe. Mana ka o si na-adị, anyị kelere onye isi ala maka ihe o kwuru, mana anyị na-anya maka ụmụ ihe rụtụrụ aka, anyị na-anya efu na n'ọbụla tata bụ na-aka enyewere ụdị ntụzi aka ahụ, ụdị igbo onye isi ala na-enye. Elụtụrụ aka ndị chịgoro ndị uwe ojii jere ntụziaka ahụ, kwucha ụdịkwa ọkwụ ụlọ. Olugo mgbe a ga-ebido, anyị akwụsị fọm ikwu okwu wee na-eme ya ka omume. Esiri na ndị bụ egbe na afọ ndị bụ egbe ha gbaa kedu ka a ga-ezigbo afọ ndị bụ egbe, afọ onye bara bụ egbe n'ime ọhịa gbaa, kedu ka na ndị agha a ga-ezipụ ndị agha na ndị uwe ojii ka ha gaa n'ime ọhịa
maka ọ bụrụ isi onye afọ ndị bụ egbe esi onye fụ egbe na onye ọbụla nwere ike zuo egbe ya mana agaghara ma mpụ na omekome akara aga n'iru ekwesịrị ka a sị na ka onye isi ala si anyị na ndị uwe ojii etu a na biko na-aga n'ime ọhịa onye ọbụla ụfọdụ bụ egbe na-ekwesịrị nkojide timekere si gbara ya tọwa maka na ekwuchi udokwu a na ka nwa Chizzy abachaghị anya efukwa na ndị ji egbe a na ka ejidekwa ji egbe ma ọ bụ na enweghị ihe mmerụ maka ọ bụrụ n'okwu ka n'aka ga-ebi nọ ka ebuchara okwu a ka ife gọọmenti ga-eme wee fụ na ntụziaka onye isi ala nyelu na-emeli ọfụma. Ụfọdụ na-ajụ ajụ sị ebe ọ bụ na ọ dị otu a na-ekwu ya mana ọ na-agba ha tọrọ ndị mmadụ na-ewe ndị ha na ndị atọrọ mmadụ na-akpa nkata ma mara ụdị ego a ga maka ndị a tọgasịrị n'ugwu ụmụaka eji atọrọ ụmụ akwụkwọ atọgasịrị ewe ndị akpagasịrị eye ife tupu eweta tupu ahapụ ndị eji a na-asịzi na amaghazi ndị a ka ugbu a zi na ọgbaghịzi uru ịma na oge mbụ ụzọụka one nọ ịnọkọ ebe a ga-ekwu na onye isi ala sị na ya ewepụghị aka n'ihe gbasara ịkpa akpa maọbụ ịkpa alụ ka ihe ndị tọrọ mmadụ maọbụ ndị omekome ego tupu ahapụ asị ha emenalụ na aka ya adịzie iche na ọ bụghị ya buteziri nke a na iji kwụzi kpọmkwem na ya chọzi ka ya na ndị a na-akpa onye maa alụ si amara ihe a ga-eme ya maka na ogbu ma na-esi na mma ala esi mee ya a na-ejuzi ebe ama ndị a ụfọdụ n'ime ha ha na-esecha oyoyo afụkọ ebe egbu nnukwu egbe a iche na ihe onye isi ala kwuru n'oge ruo na oge ihe niile a ga-eji wee benata. Nke mbụ bụ na anyị na-edegbu onwe anyị eziokwu anyị akwadogoro ụgwọ anyị nke bụ eziokwu maka abịa na ntọrọ a na-atọrọ ụmụ akwụkwọ atọgọ ụmụ akwụkwọ atọgọ ndị ụgbọala ndị na-aga njem atọgọ dị iche iche iwefu na n'ikpeazụ na-tupu ahapụ ndị ha tọrọ o nwere ya na-akpọ negotiation na ya na-akpọ negotiation na-akpazi ha na-akpazi ego ka na-aka na-akpazi na mgbe iwere ego nye ndị na-atọrọ mmadụ ịfụ na ego ahụ ga-enye ikike ha ga-go egbe ha ga-eji na-alụso ọgụ nke bụ na ndị ọ dị ka ndị na-achị achị ama ndị na-eme alụ a maka onwe ndị be anyị na-ekwu na ọ dị adị mma na ma mmadụ gaa n'ime ọhịa gbuo osisi ọpụta n'ilo ọjụọ kere onye na-egbunu ọ dị ka anyị nwere ndị ọchịchị na ha banye n'ime ọhịa egbuo ha gbuo osisi agbapụta n'ilo ha na-ajụ anyị kere ndị na-egbunu o nwere ihe onyonyo pụtara ọnụ nwanne ụnyaa otu onye n'ime ndị na-akpa alụ a na-asị na ha nọrọ onwe ha eburu AK-47 ya bụ egbe onye isi ala nọ afọ n'aka mmadụ sị gbanwe nọ ndị ọchịchị bụkwa ndị bụ egbe wee bịa bunye ha mana ọkpọnụ amaghị ndị ọchịchị ọ bụrụ ịma na ọchịchị dị iche iche ọchịchị ime obodo dị ọchịchị etiti dị ọkpọrọ mana o nwere ihe aka na-achị mba Zamfara kwuru ụnyaa na-agba ya ajụjụ ọnụ ọ sị na ihe gbagwojuru anya bụ na mgbe ha na-anwa na-akpa nkata ndị kpọpụta ụmụ anyị ndị atọrọ na-enwere ndị na-enyekwa ndị omekome ego ka gịnị ka ha jide ndị agha tọrọ ịfụ na ọ dị ka ha pụrụ ichi efi ofunde si na ọkpa ndị ọzọ dị ka ọkpa nchi ya bụ na ọ dịzi ka na-ekwube ihe a na-ama ndị na-eme ihe na Chizzy ama ndị na-eme ya maka ihe ejuma na ama ndị na-eme ya mgbe ọbụla ha tọrọ ofu onye n'ime ndị ọnụnụ n'okwu ịfụ na otu ụbọchị bụ agbapụta ndị ahụ mana ọ na mgbe ha kpọrọ ndị onwekọ ọha ha sị na agba ndị ọbụ na ihe ga-akpọ ha na gọọmenti akpọ ha unknown maọbụ ndị na-ama ụda mana nkiri ndị o nwere ajụjụ ngara o nwere ajụjụ na-ajụ ndị mmadụ and ajụ ahụ bụ ihe etụna ihe nwa amadi ahụ onye na-atụrụ mmadụ kwuru ọ sị na ha nwere achị efi na ego ha na-elete na efi elubere ego ha ga-eji egogere na ego ya bụ AK-47 Chizzy ya ịmana ofu AK-47 nọ 770,000 going to 1 million ị na-ajụ onwe gị
kedu oge ụfọdụ ndị a na-ejiche nke ọfọ ego ya bụ ogo ya etogo ya na ogo ya ise go ya isi onye na-eweta ego gọọmenti na-asị ka gbaa ndị bụ egbe n'ụzọ iwu na-akwado ka ekwanụ maka ndị na-enye ha anya nwa bụ egbe a ga-emekwa ha gịnị maka na ndị be anyị sị na ọ bụ na-ebinye ha ọkụ ọbụla efuru ọ ga na-enwu maka na a ga-ebu ụzọ ndị be anyị na-asị na n'onwe ya na-ewepụ na anụ were anụ so enyi ka ewepụgodu ndị ya bụ ndị ihe a na-akụrụ nwanza egwu nwanza na-akwụrụ ya mgbịrịgba ọ na-agba n'ụzọ nọọ ya ka a ga-ebu na-akwụsị mgbịrịgba nwanza agbadebe egwu maka na ọ bụrụ wepụ ihe na-akụrụ nwanza egwu igbo nwanza ọzọ ga ya bịa na-agba egwu nwanza ọzọ na enwere nwanza ruru narị do nkwadobe ime gịnị ịgba ya nwa bụ egwu mana iwepụ ihe na-akụrụ egwu ebe na gịnị onye ọbụla na ndị ọcha sịgo na asịrị ebie okwu ana ọ dị ma ọ bụ nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ anyị mgbasa ozi ebe a anyị na-akọwa okwu a si na isi obi ọchịchị obodo Naijiria na-ekwu na onye ọbụla afụrụ onyeisi ala ekwuona na onye ọbụla afụrụ bụ egbe n'ụzọ iwu na-akwadoghị si gbatuo ya bụ egbe AK-47 ma ọ bụ egbe karịa egbe na-emerụ mmadụ ahụ na onye ji egbe n'ụzọ na-ekwesịrị na-abụrụ onye kwesịrị iji egbe si gbatuo ya ahịa ka anyị na-ekwu ọtụtụ a na-ekwukwa bụ na ekwuru na Zamfara na-asịrị ụgbọelu agbazi n'ebe a na ọ dị ka ndị na-esi imi na sitere imi na-asị na ọ dị ka ụgbọelu na-abata ebe a na ụgbọelu a ka eji ebujere ndị ahụ egbe ya bụ ndị gọọmenti gwara anyị eziokwu na mgbe a na-achọ ime ụdị ha na a na-asị ka ụgbọelu ghara ife mana ọ bụghị ya bụ ife kacha mkpa bụ na ka asụ ụgbọelu efe na gọọmenti ewepụtago ọnọdụ na-ewepụtago ụzọ nchekwa tọrọ atọ maka onwe ha anya aghọtara ịma na ndị oge ụfọdụ ọ dịka ndị omekome ọka ndị na-acha anya amara ife ịma ka ndị na-acha anyị welu anya ha n'obi fa na-etikwata na Zamfara ịgafụ na ha ga-apụ na Zamfara na-aga n'obodo dutoro nso a na-eme ya bụ n'oge ga-eru mgbe a ga-eme n'ugbo na-aga na-aga na mba ugwu mba ihe emenụ bụ na onwe na gọọmenti ga-adụ proactive gọọmenti ga-ebugoro ụzọ megene na-adodo ọnọdụ na aka ihe a na-agaghị na-eme gị ihe na-agaghị na-eme maka na atụgo ma na Zamfara ụmụ akwụkwọ atụgo na Katsina atụgo na Niger atụgo na Yobe atụgo na Borno kedu steeti ọzọ ọ ga-eme mana okporo ụzọ awara si Benin si maka na ihe na-aga Lagos na maka ihe ọtọ ụmụakwara ji nye nsogbu bụ maka na nwata akwụkwọ m na-etọrọ egwu amaekwezi ga-eme gị na chi azụ n'ụlọ akwụkwọ egwu amaekwezi onye nwa amekwe ma nne na nna ha ma ndị na-azụfa maka na ụnyaahụ na-agba ndị nne na nna ndị Zamfara ụfọdụ nne na nna sị na onweghị ga-emeghata ka ha ziga nwa ha ụlọ akwụkwọ ọzọ ọ ya kwuru na ụfọdụ ụmụ akwụkwọ sịkwa na ha ga-agazi ịfụ na gọọmenti ọ ndị na-acha anyị na mgbe ha gbara nkịtị ife a na wee mee gịnị ihe a na wee gaa nkụ aka ya bụ izu o wee na-abụdịzi ka ndị a na-emeri maka na ịma na ebumnobi ekwuru gwa ha na mbụ ha si na ha pụtara na ha si na ịgụ akwụkwọ ndị ọcha na ọ bụ arụ otu a ha majagoro ụmụaka na ụmụaka jiri aka ha ndị nne na jiri aka ha sị na ha agaghị na-agazi akwụkwọ ọ dịzikwa ka ihe a na-amịtara ha ine ya anya ọfụma ọ dị ka ha na-emeri maka na ndị na-achị anyị ihe ha kwesịrị ime oge mbụ emere anyị na n'ime ndị na-achị anyị nwere ndị nkụzi dịka na-asị na enwe ndị nkụzi nwere nkụgọ enwe ndị na-achị achị ndị na-agasa agasa ndị na ihe pụtara bụ na ọ dị ka ndị na-agasa agasa ka ndị na-edozi edozi n'etiti ha
ya oji ọbụla ịma Chizzy na-aka ngwa gị na-atụ m egwu ị na-atụ m egwu bụ na agha na-asị ndị a na-asị na na-anụso ndị ọnụ ndị na-akpọ terọrist ị ma na ndị agha ogụfọrọ ga-asị gị nọ na-abụ na atụcha atụmatụ ka a ga-esi ebuso ndị agha bifo ịmanye na-emenụ ndị a na-anụso ọgụ amarọ atụmatụ fa ịma na oge ị na-ajụjụ onwe gị ị chetara n'oge Jonathan nọ n'okwuru dị ihe dị otu a na ndị Boko Haram nọ n'ọchịchị na makịta na ha ka nọ mana monobiochi nke nọ na Abuja mana etiti ndị amị mana etiti ndị ọchịchị ma ya bụ na ya ka njekwu mbụ na anyị gapụtago megana gwa nwaanyị eziokwu na anyị chọrọ imeri ndị a maka na anyị sị na anyị chọrọ imeri ndị a enwe ndị kwe na ndị ekwero efogene o nwere mgbe gọvanọ Bauchi steeti si na ndị na-ebo AK-47 na ha ji emegene echekwa onwe fa o ji wee dara ya na gọvanọ Benue okwu oluo mgbe onye ọchịchị na-achị anyị si na ndị na-ebo AK-47 na njikwa ka ha ji echekwa onwe fa efu na ya nwa bụ onye ogo nsogbu ọ dị mma ọzọ dị ka ibe ịma na ka o si dị ugbu a ndị ọchịchị na-atụ alụ ụzọ niile ha ga-eji wee mee ihe ka ọ dị mma ya mere ha ji atụgasị ụmụ alụ a dị iche iche dịka onye afọ bụ egbe ọ na-ekwesịghị ibu n'ụzọ iwu kwadosi gbatuo ya ọzọ ha kwukwara na-abịa afụzi na ebe Zamfara dị na ọ dịzi ka ụtụtụ oge niile ụmụ ihe a na-eme si ụgbọelu agbazina ebe a kịta anyị wee na-ajụ oke anyị na Naịjirịa dị iche iche na asị na ụfọdụ ihe dị iche iche ndị na-ekwesịghị ịbata na-esi ebe ahụ abata na ụfọdụ na-ekwesịrị ịnebara oke anyị na ndị mba ọzọ ọkachasị n'ugwu a nebara ya maka na ịwụkwa ndị na-esi ebe a abata iweta okwu na nkewa ya na kpakpando Naijiria na obodo ọzọ agwaghị na Naijiria dị nnọọ ka obodo asụ onye m na-abatawa mekpara m ewu mekpara m ezi mkpa m ọkụkọ batawa ịma Chizzy agara m na o nwere obodo dị anyị nso Cross River o nwere ebe a na-akpa Ikom ịchọpụta na ndị Naijiria na ndị Cameroon na-azụkọ afịa o nwere ike esu ị na-agasị gị na-agafe gogo Naijiria na ịnọzi Cameroon o nwere ihe dị na onwere oke ịbịa ịga na mgbago ugwu Awụsa ọ dịzi nnọọ ka ha n'aka ncha niile ebikọrọ ọnụ maka ịma na anyị ma ha na-asụ ofe asụsụ na-ekpere ofuchi ha ga na-ekukwa ofe ekike ịfụ na ọ yara arụ ịma ndị be anyị sị na onye na-arụ ụgbọ ala kwadocha ọfụma ada ama ya na onye ada onye bụ ọ na-aya arụ ịfụ na gọọmenti na-egeburu ụzọ wee na enyi ka anyị mee gịnị ka lụọ bandịrị anyị maka na Naijiria bụ obodo na-enwero bandịrị onye ọbụla na-abata ụtụtụ ịchọ ịma ihe na gwa gị gaa jụọ ese ndị bi na Naijiria mmadụ ole n'ime fa nwere visa maka na ha ma na oke ha na-apụta Naijiria ebe ka esi egwa ị ga-agụ nke dị na Ogun steeti ka ga-agụ nke dị na Yobe ka ga-agụ nke dị na Borno ka ga-agụ nke dị na Sokoto ebe Naijiria na ọdụ n'ọka be anyị niile ebe n'oghe onye ọbụla wee na-enwe gị na-ewe nabata ka ndị mmadụ wee nabata ịghọta ma ndị bụ ngwa ọgụ ma ndị bụ ihe ọbụla na-emezi gịnị ọdịnala ya o ji ọbụla ajụjụ si na ndị part of most of ndị Fulani na-eme ha na abụ ndị si mba ọzọ ọ dị mma ọ bụ nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ anyị ebe anyị na-ekwu maka okwu a onye isi ala gwara ndị nche obodo si onye ọbụla bụ egbe n'ụzọ na-ezighị ezi na-ekwesịghị ibu egbe si gbatuo ya ọbịa ka anyị na-ekwu ya Obiora oge ị nụrụ okwu a kedu ka esi fụ ya ọ ga-ebenata ụmụ ihe a niile na-eme ọgbaghara ntọrị dị iche iche a na-eme n'obodo anyị iche na okwu a si n'ọnụ onye isi ala na-ekwu gbasaziri ka obodo si ada ugbu a nakwa ndị nsogbu a o kwuola na mbụ na ya ewepụghị aka na ya gaghị adịrị ihe gbasaziri ya na ndị omekome a
ihe na-akpa na ọ bụ na atọrọ ka a ga-esi wee gbata maọbụ na ịgbapụta mmadụ ha tọrọ na aka ya adịghịzi ya. Olukwa ugbu a pụtakwasịzie na sị gbaa onye ọbụla ji egbe n'ụzọ na-ezighị ezi. Iche na ihe a ga-ebenata ga-eweta udo tọrọ atọ na Naịjirịa. Icheta mana o teenalị onye isi ndị uwe ojii dị iche iche na-abata wee na-asị si onye ọbụla ji egbe na-ekwesịghị iji egbe si kpụrụ ya si je nata ya ndị ahụ niile, mana ka a na-ekwu ya ọ dịka ọ na-akawanye njọ. Mana iche na okwu a ekwuru ugbu a ga-ebenata wetazi udo, ga-ebenata ụmụ ọgbaghara wetazi udo n'ala anyị. Igbo ekene m unu. Ọ bụrụ na a ga-agwọ ọya, a ga-eburu ụzọ gwọọ ihe kpatara ọya enwe gwọ ọya wee dị mma, maka na o nwere ọtụtụ ihe kpatara ihe na-eme n'ime ndị na-achị anyị, mana o so na ife na-akpata ife maka na ma ndị ọ na-achị anya ka kpọtafa ahụ ma ha kpọtafa maka na be anyị ghe oge ịnara opekipeki ghere oge onye ọbụla nweke bata pụọ n'ịmarọ ana onwe nkwere gị na ha ncha ndị bi na mgbagwugwu ha cha n'oke ofu ekike na-asụ ofu asụsụ na-ekpere ofu chi ọ yara arụ esi na onye abụrụ onye a ọ bụ ka o wee dị maka anyị na-ekwu na ọnụrụbe nwanne ka ọ ghara ịgba ọsọ ka obodo anyị ga-esi wee dị mma. Ụfọdụ ndị na-atụ alo ka Naịjirịa ga-esi dị maka nchekwa ga-esi wee dị mma. A na-atụ ya na-akpa ya n'aka nri n'aka ekpe. Ọkwa na ya mere anyị ji atụ alo ebe a. Ọ dị mma, ọ ga-adị mma n'oge na mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka anyị na-ewekwa okwu anyị na-ewere nke ọzọ ka anyị bịakwanụ anyị pụta anyị na-atinye ọnụ na ụmụ okwu ọzọ anyị chọrọ itinye ama abịa. O kwesịrị eze akpọburu gị oge ahụ gbara anyị nọ na redio, mana m ga-akpọbatazi gị ugbu a. Ha ga-ebidozie ugbu a oge ahụ mkpọrọ gị ka anyị chọrọ ịbanye. Achọzi m ime ya introduce kịta. Okay, I'm gonna die ugbu a. So ọ dị mma. N'isiokwu ọzọ anyị ji n'ụbọchị nke taa bụ gbasara asịrị ewe oge anọketere anyị afọ n'oyoyo na ọgbara nzikọrịta ozi nke zuru ụwa bụ soshal midia. A na-ekwu na ofu onye ichie na-ejije na ọ nwụrụ, anyị wee nọgide ọbụdu mmadụ na-emeka na ọ nwụọna ọnwụ. Ihe a bụrụ ihe gbagwojuru mmadụ anya. Anyị wee sị na otu ọ dị na ka o si dị na ihe a wee buru m jere Ụgbọọka nje chọba ya maka na onwe ndugwu na onye Ụgbọọka ba anyị na Nkanu East wee jejube esi wee bido dụkwa mechaa ka afọ ya mana Chineke mee ebere nọkwara nwanne anyị wee kpọsị wee kọza ka o si dị. Ya mere tata anyị na-asị wee na-akpọ ya ka anyị mara ka anyị si n'ọnụ ya mara na o si na mmụọ akpọ maọbụ ihe mere eji sizie na Emeka na anwụọna. O kwesịrị eze ndị ka o si ada cha ọkwa olu gị ka anyị na-anụ ya bụ onu Emeka nna a sị na ịnwụọna ewe ndị nọkịdara asị na anwụọ n'ihe adaba na-ada ego na-atụzi ndị mmadụ. Nwanne m nwoke kedizi ka onye si mere kedu ka ọ dị ugbu a mana anyị nọ n'ahụ adịghị gị. Kemgbe Disemba 4 ka m kwara ozu ọgụje m nwụrụ nwaanyị. Ruo na Disemba 6 ihe nwa achọbe m nụrụ n'ije dịka ọ gbabara m agbabata kochiri m obodo ọchịchọ. Na 7th mkpọ dọkịta m sị na ihe na-eme ọchọ m jaba n'ụlọ ọgwụ n'Owerri, Imo steeti. Wee ha ya
nwa nke Chukwu wee okwe na enwere iwe ga-eme m anyị ruo n'ụlọ ọgwụ abalị na-abụ ya wee waa ya bụ ọchịchọ gbacha ya bụ ọchịchọ a wee gbaba ọnya dị egwu maka na enwe shuga ọrịa shuga ka ndị bekee na-akpọ diabetes o mee ihe ọnya ahụ ekwedozi ana ịtụ ọnya mkpochi na ọ ga-ana nwanne echi ga-abụ 6 ka ọ ga-eme ọnwa 3 ji wee jire na bed ụlọ ọgwụ ahụ mana spere ike nke Chukwu ọgwụ niile a na-agba ya na ibe niile a na-eme ka o wee dị mma Chineke nọ n'ọrụ ya ana m adị mma kịta ọ dị mma a na-anụ ihe ị na-ekwu ka o si dị ugbu a maka na anyị mana ya kemgbe a na ị ka nọ n'ụlọ ọgwụ kedụzi ka ndị otu ndị na-eme ejije ibe gị a na-agbatakwa mgbaru oge m tiri mkpu wee tikpuo onye ọbụla sị m nwoke na nwaanyị ndị Naijiria ma ndị bi obodo oyibo ma ọkacha ndị anyị na-eme ihe ejije ya bụ Actors Guild of Nigeria etikpu m ha gwa ha na mmiri ofu ejigbo ewe ọnụ na ọ bụ ibe abụọ kwesịrị iwu mụ na anụ m ga-ekwu nwute wee pụtakwa ọsọ enyemaka kwuo onye ọbụla kpọba ibi ya na wee tụba nwa kọbọkọbọ na akwa apụta enwekwa ibe ekechi na envelope wee wetara m chi m wee tinye na wee pụọ ụgwọ ya bụ na obido m na-aṅụrị dịka ha nwesị wee gbaa mbọ ha ga-agba National Body of Actors Guild of Nigeria pụtara ihe a mana ndị Enugu steeti anyị bụ AGN Enugu steeti aka emerebe eme enwebedo onye ha bịa lete melete ndị si Anambra steeti bịara Imo steeti bịa lete m ndị si Imo steeti bụ ebe m nọ ha gaba na Igwe bịa lete m n'ụlọ ọgwụ ndị Rivers steeti bịa ndị Delta bịa mana Enugu bụ ebe a mụchiri m kpọmkwem nụrụ ibe a onye ọbụla were osisi kpọchie ntị nwere ebegosi m na onye mkpọchi na mkpọrọ sịba ya na ya nụkwara ihe na-eme ka ọ dị ugbu a ebee ka ị ka nọ ugbu a aka m nọ n'ụlọ ọgwụ kpọmkwem aka m nọka n'ụlọ ọgwụ ka ihe jikwana gị n'ụlọ ọgwụ ibe ji m bụ na ego efu na ga-akwụ 2.8 million efu na ga-akwụ akwụkwọ m 800,000 ego ụfọdụ 2 million naira na ọ bụ na akwọ ya bụ 2 million wee relize m n'ụlọ ọgwụ a na-ejechi ugboro n'izu ụka wee na-eje otherwise ka Chineke si wee mee ya enwere m ike ịpụta na-agagharị nwantịntị ka m wee nwee ike ịna-ana ilo wee pụta maka na dị n'ọnụ ụlọ ọgwụ na-adịchi ọgwụ ọ dị mma dịka nwanne ịbụ onye Enugu ị na-ebunye afa ndị Enugu enu na mfa Igbo gbaa gburugburu site n'ọrụ ị na-alụ na ejije ị na-eme onye isi ala na-achị ọchị obodo Enugu bụ gburugburu wene ka esikọtụrụ ya ka ọ gbatasị enyemaka akpọrọ m ndị niile m kwesịrị ịkpọ ga-enye mgbaji aka ka a ga-esi wee gwa mana enwekwara onye gwara m na ya abụghị ma na ya akọtagote like Steve ebo achịbọ kwesịrị na ọka eburu ya bụ akụkọ wee bụrụ ya Chinwe Owogu chairman ndị Actors Guild of Nigeria n'ọtụtụ ahụ na-ekwuru kedu ka a ga-esi wee mee ka ozigbo gọvanọ na-achị Enugu steeti ntị ka ọ mara na okwu nwa afọ Enugu steeti ji eme ọnụ nkanụ ji eme ọnụ na-eche anụ n'ụlọ n'ụlọ ọgwụ kemgbe ọnwa 3 maka kemgbe enwekwara onye nyere m atụsa jụrụ m afọ na na-ebubo ozi gara ala ma ọ na aka nwe ozi gara ala ya na ajụkwa m ohere a wee na-ayọ ebe na enwere onye ọbụla maka a ga-esi wee bụrụ gọvanọ aka na-achị Enugu steeti bụ Ifeanyị ugbu anyị chibido chekwa na nwa afọ Enugu steeti onye ụgbọ ọka so na-eme ihe ejije na-eme ka obi dị ndị mmadụ mma ya bụ Emeka nwanne ekene dịgoro Chineke Chukwu okike na ya na-anụ ọnụ gị na ị ka nọ na ị ka na-eku ume maka na oge anyị nụrụ ihe a na Emeka na-anwụọna ewe ka obi dịrị anyị ụfọdụ n'ime anyị mgbara jebe n'ụgbọ ọka elu ebe ahụ enwe ka ebe ahụ si dị egwu dịba ọya ka Chukwu mekwara ebere mmụọ mee o wee bụrụ na anụkwala ọnụ gị ọzọ ekene dị Chineke onye ọbụla chọziri ịma ma ọ bụ ihe a unu nwere ike ije na Kpakpando TV na Facebook
ọ na-ebe ọ na-afụ oyoyo ma ọ bụ chọba ka unu ga-esi Emeka na ọ nọ ebe niile na online ọ na-amara ka a ga-esi zijere ya ozi ma ọ bụ meelu ya mgbalụ ka o sigodu n'ụlọ ọgwụ na ọ dị ka eji eje ebe ahụ ugbu a hey ọ dị mma daalụ ọ dị mma ụgbọ ka a ga-esi wee erute gị maka ndị na-ege gị na Solid FM ugbu a ewezi ka a ga-esi wee rute gị ka ọ ghara ịdị ka ọ bụ mmadụ ọzọ na-eme ka a ga-esi wee rute gị ma ọ bụ kwọrọ gị mgba biko kpọkwa ya ọzọ 070-332-66966. ọ dị mma ọ ga-adịrị enyemaka site na Fidelity Bank ekwentị ekwe akara eji enweta etinye ego na ebe a bụ 6051-870-345 ka mgbakwa ya ọzọ Fidelity Bank 6051-870-345 maka Fidelity Bank onye chọrọ itinye ego na n'ọba ego iji ya aka ka afọ a ga-afụ na elu na akwụ na akwa afọ eji mmepe onye Ani Emmanuel Chukwuemeka ya bụ akaụntụ name. daalụ Mmadụ Chizzy onye nwe m ga-agọzi unu gọzikwa gị ị ga-apụta n'oge na-adịghị maka na Enugu were mmadụ Nkanu nwekwara mmadụ ama m na ndị ụgbọ ọka na onye isi ọchịchị ime obodo Nkanu East na ọ na ha anụ ya a ga-ezijere ya ozi ndị niile ọnụ na-elu n'okwu na Nkanu maka na nwa Nkanu agaghị efu na mba ogbuzuru ụmụ Enugu ndị Enugu nwekwanụ mmadụ ndị Igbo were mmadụ ịbụkwanụ mmadụ na Naịjirịa wee na-ebu n'afọ anyị ọ ga-adịrịrị gị na mma nwanne daalụ ọ dị mma ọ bụ ofu onye nwa afọ Igbo na-eme ejije Emeka Ani ụfọdụ na-ama ya apụtara n'ihe gbasara omenala na ejije ọ na-emecha ya mma ọ nọ n'ụlọ ọgwụ ugbu a o wee bụ na ọ bụ ka ihe a ji mee ya eburi na ọ na-aliena na ọ nwụọna mana emecha Chukwu okike wee zọpụta ya ọ ka nọkwa na ndụ mana ka o si dịrị ugbu a nke niile o ji na ndị niile gbatara enyemaka agwụla wee na-ayọ enyemaka ka o wee kwụọ ụgwọ maka ọ dịrị mma na ndị ụlọ ọgwụ gbara ya yere ọsọ enyemaka tupu azọbagodi ya azọ ụfọdụ ego a ga-ejikwa ụgwọ ebitara ego ụgwọ ndị ụlọ ọgwụ o wee sị na onye chọrọ ihe ya aka ma ọ kpọọ ya ka ọ mara na ọ bụ ya bụ 070-332-66966 ọ dị mma ya bụ Emeka Ani akara ekwentị Emeka Ani 070-332-66962 ka o si dị ugbu a adị m ka anyị ga-agbapụ ekwentị mmadụ ole na ole ọ ga na-asịzi anyị kwarapụ ga-atịnye ọnụ ụmụ okwu anyị kwuru maka okwu onye isi ala kwuru gbasara ndị isi agba okpu onye afụrụ egbe n'aka ya na o kwesịghị ibu egbe chigbatuo ya anyị were mmadụ ole na ole afa gị na-ebe ishi akpọ ekene gị nwanne ndị ka email gaa n'iru ụwa bụ eze nwa ihe na-ekwu asị m ka nkịta gị ka ihe ime nkịta ọ mmadụ ka iji aga nwanne m daalụ ụwa bụ eze daalụ enyemaka bụ ebe anyị daalụ afa gị na-ebe ishi akpọ
Odogwu Chizzy. Ekene gị nwanne. Odogwu Chizzy. Nwanne mmadụ ndị ka ị mere afa gị na ebe ishi akpọ. Adụmọdụ. Ọ dị lọ atụlọ. Ngwa tinye ọnụ bee ya nkenke. Ihe m na-ekwu na ịnwe onye isi ala kwuru. A na-ejide ndị agha kpọrọ ha bụ herdsmen. Anyị afụkwa AK-47 n'aka. Anyị ejitekwa ha. Ọ bụrụ ọgba na South East ka iwu a ga-abịa dịrị ire. So na ka e mekwara Okonkwo Chimere Okafọ. Daalụ. Izu Obiora na mpịacha okwu gị maka na oge asịga anyị kwarapụ kedu na nkenke n'ihe na-ekwu bụ ife mmerụ si mere ọfụma ọ bụrụ na inye iwu si na afọ onye na-bụ egbe si gbaa ya onye bụ egbe mmadụ bụ onye bunyere egbe ihe mere onye bụ egbe si na onye bunyere ya and ka gọọmenti gbaa mbọ fụ na etu abata n'obodo anyị na-atinyere anya ka ihe na-emenụ gara ka onye njọ. Daalụ Obiora. Nke m bụ ihe mere Okeke ka eme ya Okafọ. Ya bụ na ihe a na-ekwu bụ maka ofu ndị afọ ha ka agbatuo afọ onye enu ka agbatuo afọ onye anị ka agbatuo. Ọya bụ na ọ bụrụ na ikpe nkwụmọtọ ma ọ bụrụ na ha na-ekwu ka ha merie ya n'ofu ndị maka ọ nwere ndị a na-emeli ikpe ndị a na-emeli ikpe iche ha emekwa n'iche ọ bụrụ na ha eme iche mana ihe ha kwuru awụ okwu ya okwu isi. Daalụ. Ọ dị mma anyị ata n'aka ije eze onye mara ihe dị mma ya mee ya biko onye mara ihe dị mma ya mee ya. Okwu niile ekwuru ebe a bụ okwu nke ndị kwuru na okwu niile akpọrọ na alụ nke ha ọ bụghị alụ nke anyị n'ọlụ anyị ebe a anyị wee na-asị ọnọrọbe nwanne agbakwa n'ọsọ ofu onye n'ime anyị ka anyị jaba n'onwe anyị ma na ndụ ofu nwafọ Igbo bụ Emeka anyị na-eme ejije ya bụ na Nollywood nke ọ gbara afọ ọnụ ya nwoke agbara afọ ọnụ na-eme ejije bụ nwafọ Igbo ọ nọ n'ụlọ ọgwụ ugbu a wee na-ayọ ka agbatara ya ọsọ enyemaka akara ekwentị ya maka ndị chọrọ ịkpọ ya bụ 070-332-66966 070-332-66966. Ọ ga-adịrị unu niile mma ọ nọkwa na WhatsApp na ọnụma na ebe niile nwere kpọọ ya ọ na-akọwazi ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Mgbugharị ọnọdụ ugbu a Ọzọma Ejiofor abata wee duru wee gaba n'oge nke ya. Cheta na echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrị ndị Igbo niile mma wee na-asị ka ọ dị n'echi. When you talk about fight, all the Arab, they learn from where we did. Because to fight, they easy for me. I want that is what we say.